kedu ihe ị na-arụ kedu ụdị ngwa ahịa ị na-ebubata n'ahịa ndị mmadụ na-enu ọ na-eri biko nụ kidney problem, liver problem. Anyị makwa na ndị Igbo abụrụ ndị na-eje nyocha nke akpọ lab ọntụrụ ọya gide eziokwu na ọya tụ mgbe aka oge wee gbara oge ahụ ọ dịgo late. Biko onye ọbụla jekwa ụlọ ọgwụ jee kpọrọ nwa ya na-ene nke a maọbụ n'ụzọ nke ọzọ. Egwu agbafekwa ọsọ a na-agba ejide ara aka nke nwatakịrị ka mfụ ara apụ m. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ch Asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke nwanne anyị nwaanyị zipụtara bụ onye nke ama dịka Save the Widow. Ya bụ nwanne anyị nwaanyị bụ onye nke ọtụtụ n'ime anyị ma ama iru akwụkwọ efere mba ụwa bụ nwaanyị na-apụtakarị wee na-enye ụmụ nwaanyị ndụmọdụ, ma ndị di ha nwụrụ anwụ ma ndị di ha ka dị ndụ. Ya bụ nwaanyị nwere mkpu ọ na-eti ugbu a bụ mkpu dị oke mkpa n'ihe gbasara ihe na-eme n'ala Igbo ugbu a, otu ndị mmadụ si anwụ ka ọkụkọ, otu ọrịa si atụ ndị mmadụ ma okenye ma nwata ma ndị ukwu ma ndị ogbenye. O wee na-ekwu sị na anyị bụ ndị Igbo kwesịrị ịjụ onwe anyị ajụjụ, maka na ele ya bụ ihe anya ọfụma na ihe na-eme anyị si anyị n'aka, bụ nke a sị na ihe na-esi nwa mkpi isi dị ya n'ahụ. Kedu ihe ọ kọwara ebe a? Ọ rụtụrụ aka na ọtụtụ ụzọ dị iche iche ọnwụ si egbu ndị mmadụ na be anyị, ndị ọrịa na-egbu, ndị ihe ha metara na-egbu, ndị na-etinye aka n'ụzọ dị iche iche ka ha wee nwee ike chụtacha ego a, bukọrọcha ego niile nọ n'ụwa. O wee kwuo okwu maka ka ndị mmadụ si ada n'ọrịa kidney na be anyị ugbu a. N'ebe ọbụla itinyere isi ya sị na onye a na-arịa ọrịa kidney, ebe ọbụla itinyere isi ya sị tụọrọ onye ego na ọ na-arịa ọrịa kidney. Sị mụ na amakwa ego ole ndị Igbo tụkọtarala n'ime afọ ole na ole gara aga ugbu a n'aka Okwuluọra na Zeus na ụmụnna anyị ndị ọzọ ndị na-arịọtara ndị na-arịa ọrịa ego eji azụ ha. O wee sị kedu ihe bụ ihe a ndị be anyị na-eri? Ọ bụ ọgwụ adịgboroja ka ọ bụ nri adịgboroja ka ndị mmadụ kpacha anya wee na-arụ na-ebulata be anyị, ndị be anyị a na-eri ya wee na-ada n'ọrịa ụbọchị niile. Okwukwanụ maka ndị na-awụnye aka na ịgwọ ọgwụ dị iche iche bụ nke na-emecha bịa pịasawara ha ma ezinụlọ ma napụkwanụ ụfọdụ n'ime ha ndụ ha. Ya bụ nwanne anyị nwaanyị rụtụrụ aka n'ụzọ ihe dị iche iche n'ihe gbasara ụdị ọrịa na ọnwụ ndị be anyị na-anwụ ugbu a. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ ka o si wee tie ya bụ mkpu ịdọ aka na ntị wenye ndị Igbo. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Igbo mụrụ nze m ọzọ na tinu na-asị na gịnị mere Udene si na nwunye ya mụọ nwa ọ dị ime ọmụọ onwe nwa dị ndụ, ma ọ mụkwazie nwa ahụ nwụọ ya enwe nri abalị. Biko ndị Igbo asị m ka njụọ kidney problem a juru n'ebe niile, o rube mgbe anyị ga-ama ya mere onwe anyị. Kedu ndị na-ebunata ọgwụ maọbụ ihe nri maọbụ ihe a na-arụ arụ dịka ihe a na-aṅụ nke imekwu na-emezi m ụmụazị? Ụmụnne, nkedo na ụdị atụmatụ ego anyị bidoro ịchọrọ n'izu a? Mmadụ enwe ezi ihe a na-akpọ conscience makwa na-arụ oke ego na eke oke ọnwụ si wee dị n'ala Igbo. Ka m na-ewerego n'ihe nwayọọ nwayọọ, ihe a na-eri mmadụ jụọ ruo fake drugs, ruo fake ihe a na-aṅụ ruo fake ihe a na-enye ihe mmadụ ibe gị na-eti n'afọ, ka o wee bụ na ịkpatara ego, ka o wee bụ na iso na ndị ọgịrịga ọwụwa, ka o wee bụ na ụfọdụ n'ime ụlọ na-ajụ ya jicha nwaanyị jide ụmụ gị na nwunye gị a na-emere nwunye lọlọ ha gbara a na-eme efisi. Makwa ego one Okwuluọra na Zeus ezigoro fọ ndị nwegoro ishu. Ọkwa ndị Igbo na-atụ ego a. Ego one ka Okwuluọra ezigoro ya na Zeus. Gịnị na-emenụ bikonu? Nke ofu n'ime anyị ofu anyị ncha na n'ime si ebe a na-ata ịkpọwa m naira ma ọ bụ nke a ma ọ bụ n'ụzọ ọzọ. Kedu ndị na-eme ihe a donu? Kedu ebe ị na-arụ ọrụ? Kedu ụdị ị na-afụ maka ihe a na-eti n'afọ? Kedu ihe ị na-arụ? Kedu ụdị ngwa ahịa ị na-ebubata n'ahịa ndị mmadụ na-enu ọ na-eri biko nụ?
problem, liver problem. I makwana ndị Igbo abụrụ ndị na-eje nyocha nke akpọ lab. Until oya gidezi ofu na oya to mgba aka oge wee gbara oge ahụ ọ dịgo late. Biko onye ọbụla jekwa ụlọ ọgwụ jee kpọrọ nwa ya nene nke a ma ọ bụ n'ụzọ nke ọzọ. Egwu agbafekwa na ọsọ a na-agba ejide ara aka. Nke nwatakịrị ka mfụ ara apụ m. Gịnị na-emenụ? Okorobịa na-eke ọnwụ si ju ebe niile, nwatakịrị anya anụ di anụ asị gị marriage of 3 years, marriage of 4 years, marriage of 5 years, ya gidim. Oke agwọmagwọ eburu ọgwụ nka, eje arụsị nka, ebuto ka ọ bụ na na-achụta ego. Ebere na-emere m nwatakịrị na ebe a na-achọ already made money. Unu ga-afụchi unu mere onwe unu. Maka na ọtụtụ ụmụ okorobịa enwere n'izu a ndị chọrọ ya nke tata nke echi. Ị ga-eji mkpụrụ anya gị na-aba afụ na onye na-anụ bụ yahoo abụ ọsọ be mmadụ ji ebute arụsị ma bute nke mmadụ na illegal business. Why na ịma nkwa dị na gboo onye kwuo ya ọkaimoto ya efu. Ụfọdụ n'ime ọnụ ebe a junu na-azụcha di na-azụ ahịa ike adịghị fanye aka ebe a. Ụfọdụ ndị nwunye ha ada amakwa afanye aka ebe a esibe dibịa nke apụtị a na-achụ ego ka esi achụ ego hapụ ihe si na chi. Oge rutechakwa unu onye ọbụla uche ị ga-adị ya. Ndị nne na nna onye ọbụla baa unu jee dobie nwa ya aka na ntị, jide nwa gị aka. What is happening? Ịma nwa gị kọtawa ịma asọsọ o si eweta ego echieni ya gwim isi egbuo ụmụnne bụ mana ịma ya ebe nwa gị sọrọ aka. Gịnị na-emenụ? Save the video di m nwụkwa marriage of how many years? 3 years. Nwatakịrị ebiro kịta yibo ụjọ. Ọ bụ na ada eyipụ akwa eyipụ ndị bụ ajadu bụ Katọlik. Gịnị na-eme? Onye ọbụla chọ ka di ya na-eme iti ọpụ. Nwaanyị ọbụla chọ ka o soro ihe a na-eme. Ọ chọrọ ọpụtakwa na I want to look good. Aga m look good. Biko ga-eji gịnị look good? Otu ye ka mamịrị ya ka ọ ga-eji look good. Go to your class. Values has gone. Nwezu ị na-ajụ ajụ wee were eri. Ọ chara achagbute. Ụfọdụ ndị na-emekwa ihe agent. Ihe resi mmadụ ebe ije resi mmadụ ebe ya ka eji gbuo mmadụ nwanne ụnyaahụ. Mee nwatakịrị a ajaduna. The guy agwa ya ka ọ dị ndụ. Gbatọọ ya agbatọọ. Ọ dị gị akpọwa m na fom si m na di ya nwụgokwe. Gịnị na-akọ ka ya nwata ma? Ụka anya ukwu na oke gridi juru anyị na-aṅụ. Ndị Igbo esikwu na-aṅụ. Spices here and there. Esibestu a ga-ewe sachet wọkọị ewekere ebe m furu osiri ọra na ebe a na-akwamozu ka o were beni na awụ n'ofe onugbo. Ebe a ka m nọ gbaa n'ọbọsị Jehova asọkwa. Otu efu mwa bụ save the video omego 8 years ka mama ya bụ Coke, mama ya bụ Fanta. Ụmụ minerals nda. Yes, ụmụ ya oke ụtọ bịrịbịrị ndị ya ifuru. Mmadụ na-eji aka ya duo onwe ya for your own health. Mana ụka akpịrị ya ekwu anyị. Ihe niile ị ga-erikwatachi ya. Asịkwa m na Coke na onye ọbụla nwa. Ịmara ihe na like my father yara diabetes. So mee m onye ọbụla adị conscious of ihe ị na-eri n'ọnụ. Ị ga-eri nka. Ịmadọkata jelab. Common this year ka sị ndị ụmụ ha nọ secondary school kpọrọ nwa gị jelab. Ofu nwaanyị kpọọ m si m Chineke ekene dịkwara m na mfe infection dị nwa ya n'ahụ. But the girl ka bụ a virgin. Infection na-eme na ịbụ a virgin. Nwatakịrị kidney problem, onye nka kidney problem, onye nka ịma mmezi dị natural. Iburu mmadụ ebe a baa n'ahịa je jiri aka gị yọọ ọka na jọrọ na dawa wee na-enye ụmụazị. Yes, ọ bụrụ edrosho beverages ị na-afụ n'ahịa na-ere jiri aka gị Sunday yọọ ya ịbanye ya Thursday Sunday ji aka gị yọọ ya dawa jọrọ kerafia ọka ime isikọ ya ọnụ ijezi ịkwa ya akwa itinye tiger nut akị oyibo igbo tọgbara akị oyibo na-abụ ka o ruru gị goro gbawa ya n'ime ọ bụrụ na tiger nut na ijikwa ego ị mara nukte tiger nut adịa ya ọp ebe ahụ ozugbo ị na-aṅụ akamụ efu na natural ka ị ga na-aṅụ akamụ atọ ọgwụ ụtọ bụrụ iwu na ị ga-eti ya shuga. What is going on? A
na-achụ ego mmadụ a na-anwụ general ka nsi bodo go to ward ụmụ nwoke nwere kidney problem ebe a ghasa n'ana ofu nwunye dị ime chijizie nwatakịrị na ọnụ oche rahụ emiti na sị nne di ya na-asịzi nwunye ya nna ya dị ka ọ rara ụtụtụ pụta nwatakịrị sị mba ụjọ na-atụ ya na maka onwe ka ọ nata azasị ya di ga-anwụ nwata dị ndụ na-ebe anya mmiri na-asị otu a ka ya bikonu nwee na uche mmadụ gịnị bụ ihe nke a ọkụ ikirichala ya bụ ihe onyonyo na mbụ ana m asị ya bụ nwanne anyị nwaanyị daalụ ọrụ ana m ekpesi Chineke nna were amamihe kwuru amamihe wee na-achọkwa gị mma dịka o si bụkwa achọ gị na mbụ maka na ịbụ otu onye n'ime ụmụ nwaanyị Igbo na-abụ mgbe ọbụla ha pụtara n'iru akwụkwọ a mgbe ọbụla ị hụrụ ihe onyonyo ha ị ga-egerịrị ntị maka na ịma na onye a ji ozi dị mkpa wee na-abịa mgbe ọbụla wee na-asị gị daalụ ọrụ. Ma ihe a na-emekwanụ ugbu a mụa na onwe m sokwa na-asị ndị Igbo orukwalanụ mgbe anyị ga-ajụ onwe anyị ajụjụ orula mgbe anyị ga-ajụ onwe anyị ajụjụ maka na ndị Igbo kwuru okwu sị na ịghara ndụ kpaa akụ onye iro erie ya bụ akụ. Kedu uru ọ ga-abara mmadụ irutecha ụwa niile n'uru nwetacha ego niile dị n'ụwa igbucha ụmụnne gị dịka ị na-achụ ya bụ ego? Kedụzi ndị gị na ha ga-anọ mgbe ị na-eri ya bụ ego? Ndị Igbo na-agụkwa n'aha amụọ nwa ọhụrụ agụọ ya na nwa ka ego makwanụ mmadụ ka bụ mmadụ ka akụ. Mana kedu ihe na-emezi ugbu a? Kedu nke bụzi na mmadụ ga-ewerezi mkpụrụ obi ya wee ree maka ego? Ị chọghịzi ịma ihe ga-eme ụmụnne gị ma ha riche ihe adịgboroja, ịma ihe eji wee rụọ ihe ahụ ị na-ebuletara ụmụnne gị ma ihe ahụ ị na-arụpụtara ụmụnne gị, mana maka ego nọ na ya, maka uru ị ga-erite na ya, ị gakwa n'iru wee na-arụ ya. Ịmakwa na ọ ga-emerụ ụmụnne gị ahụ, ịmakwa na ọ na-egbu mmadụ ọnwụ, ị gaa n'ihu wee na-arụ ya wee na-ebulata makwa na na-ebupụta ụmụnne gị a na-eri ya wee na-anwụ ka ọkụkọ. Na-ajụ ndị Igbo, nke a bụzi gịnị? Ọkwa izuụka ole na ole gara aga ka nwanne anyị nwoke bụ Okwuluọra ndị Igbo dere otu edemede post na Facebook wee sị na iruo na ụlọọgwụ Zenith Medical and Kidney Center dị na Abuja na imirikiti n'ime ndị nọ ebe ahụ bụ ndị Igbo. Anyị wee na-ajụ ajụjụ si kedu ihe kpatara ya? Kedu ihe kpatara ya? Anyị ma na ọrịa kidney zuru ebe niile na mba Naịjirịa ugbu a, mana kedu ihe mere o ji wee bụrụ na imirikiti n'ime ndị na-arịa ya bụ ndị Igbo? O nwere ihe kpatara ya. Abịa n'ihe a na-ebulete ma ihe oriri na ndị otu ya, ọ bụ ndị Igbo kacha ebulete ya, ka anyị gwa onwe anyị nke bụ eziokwu. Abịa n'ọgwụ, ọ bụ ndị Igbo kacha ebulete ọgwụ makwa na arụ ọgwụ. Abịa na mmanya, ọ ndị Igbo kacha ebulete mmanya makwa na arụ mmanya. Ndị Igbo ka anyị duke n'onwe anyị ọdụ. Ọkwa n'otu Zenith Medical and Kidney Center ahụ dị n'Abuja ka Okwuluọra ndị Igbo nọkwa ọ dịka ụnyaahụ ma mkpụrụ ụbọchị abụọ gara aga wee mee ihe onyonyo mmadụ atọ a ị na-ahụ ebe a, ndị Igbo nọ na ya bụ ụlọọgwụ, ndị chọrọ enyemaka. Otu n'ime ha nke ị na-ahụ dị obere anaghị ekwudo okwu mana o nwere ọrịa kidney. Mkpụrụ ụbọchị ole na ole gara aga ka Okwuluọra dekwere otu edemede post si kedu nke bụ nwata na-erubeghị otu afọ inwe kidney problem. Kedu ihe kpatara ya? Ndị Igbo ka anyị juke n'onwe anyị ajụjụ. Igbo kwukwara n'okwu wee sị, onye na-atụ okwute n'ime ahịa, ị marala onye ya bụ okwute ga-ada n'isi. Ị mara ma ọ bụ nne gị ka ọ ga-ada n'isi, ka ọ bụ nna gị? Ị mara ka ọ bụ nwanne gị ka ọ bụ ọgọ gị ka ọ ga-ada n'isi? Gị bụ onye na-arụ ọgwụ, nri maọbụ mmanya adịgboroja wee na-ebupụta n'ahịa, ị marala onye ga-eri ya? Ị marala ma nwa gị, ị marala ma nwunye gị, maọkwa na nwanne gị oyi akwasa ahụ makwara onwe ya? Onye ọbụla aka ya dị n'ihe dị otu a, wepụ ya bụ aka enwe n'ofe tupu ọ ghaa aka mmadụ. Onye mara asụ ya sụọ n'odo, onye na-amaghị asụ ya sụọ n'ala. O nwere ike mgbe ị na-asụ n'ala ọ bụrụ n'ụkwụ gị ka ị sụrụ ya. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara n'otu anyị si eme ya, deere ebumnuche gị, otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị. Inuche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex.
onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma onye nke m, udo dịrị unu.